Ndị ahịa tomato na ose dị na ogologo ụzọ awara Ọnịcha wee gaba Enugu akwajego na ọma ọfụrụ ha bụ ahịa mkpụrụ osisi na akwụkwọ nri dị n'Ọgbaru dịka Gọvanọ Chukwuma Soludo si wee nye ntụziaka. Gere akọ maka nke a n'uju. Ya bụ ihe bụ nnọọ nke were ọnọdụ n'ime izu ụka oge ndị ọrụ ọcha brigade kpọchiri afịa ahụ niile ma nyeziri ndị na-azụ ahịa ntụziaka ka ha gaa n'ahịa ọhụrụ ahụ ekepụtara ha nke dị n'okporo ụzọ Atani na kansụl Ọgbaru. Oge ndị ABS wuchiri n'ebe ahụ achọpụtara na ebe niile tọgbọ chako, ebe ọnụ ụzọ ámá esi abasagasị na ya bụ afịa bụ nke akpọtisiri. Afụtakwaziri ndị ọrụ nchekwa na ndị otu ọcha brigade na ebe ha nọ na-eche nche n'afịa niile ahụ iji wee fụ na enwere ihe gara anya ya nakwazi na ndị mmadụ mere ihe a tụrụ anya n'aka ha. Ka erutere na ahịa ọhụrụ ahụ akpọrọ Fruit and Vegetable Market Ọgbaru, ndị ọrụ ABS chọpụtara na azụmahịa ebirigo ọkụ na ya bụ afịa dịka ahụtara ndị mmadụ ka ha na-egogasị ngwaahịa dị iche iche ma na-ebunagasị na be ha dịgasị iche iche. Ahụtakwaziri nnukwu ụgbọala ebe ọ na-ebutusi ngwaahịa o bu wee nata na-enweghị nsogbu. N'okwu ọ gwara ndị ABS, onye jekwa National Chairman Fruit and Vegetable Dealers Association Anambra State Maazị Charles Ngozi Egeọnụ tụrụ gọọmenti steeti a maka ikepụta ahịa ọhụrụ a. Dị very happy n'ihi na gọọmenti na-achị ugbu a leruru anya hụ mkpa ọ dị na anyị nwawo ndị afịa na a ga-akpọta anyị nọkọ ọnụ nọkọ ofu ebe na-azụ ahịa n'ihi na mgbe mbụ anyị nọ n'ebe ma ugbo ebe anyị nọ anyị nwa ga-enweta the dividends, gọọmenti n'onwe ga-enatakwa nke ha. So obi dị anyị ụtọ n'ihi nke a ụmụnne anyị ndị lara Asaba ha na-abịa ha ekwego nkwa ha abịa agụ ile anya ebe ị ga-ahụ ndị onions achi ebe a na ndị nọbụ Asaba ha ji obiọma na-abịa. Ndị azụ nọ na Asaba na-abịaga ebe a were shedi ha Jenụwarị onye ọla na-abịa. So anyị kelere gọvanọ n'ihi dị anyị o leruru ka anyị nọ dị ebe a. N'aka nke ya, onye jibu ọkwa onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ ma bụrụkwazịa ode akwụkwọ nke otu gbanụgbanụ a Honorable Afamefuna Enebelụ tụrụ gọvanọ Chukwuma Soludo. Okwupụta okwu ụlọ omeiwu steeti Anambra Honorable Somtochukwu Udeze tinyere onye ndụmọdụ pụrụ iche n'ihe gbasara azụmahịa na ahịa Chief Evaristus Oba. Governor Soludo, Mbughari Speaker, Anambra State of Assembly, Mbughari Special Advisor on Trade and Markets, bụ onye ji ọba na benyi wee malụ. O nwerọkwa nsogbu, everywhere dị very peaceful. Ndị na-ego afịa, ndị na-ele obi aṅụrị jufa because erifa ji wee bata here ka ha nwebezi ha na-akpọ high turnover. N'aka nke ya, President General Ọgbaru Development Union Chief Francis Oranuba nọ onye kwupụtara afọ ojuju maka ibugharị ya bụ ọnọdụ ma kwuo na ọ bụ nnọọ maka ọdịmma ndị bi na steeti a kpọkụzienụ ndị na-azụ afịa. This is because there is air, there is ventilation, there is toiletries, 30 of them, water system, there is enough space for everybody to even parking space is here. Then the road network is very wonderful. There is Second Niger Bridge here. We have this other road linking to Owerri Road, the other one linking to Oga, and this other one linking to Ukpoko. So there are about 4 or 5 wonderful link roads to the market. Ụfọdụ ndị na-azụ afịa nke gụnyere Alhaji Zuberi Oman nakwazi Oriakụ Ifi Agala tolo gọvanọ Soludo maka amamado etu a ma rụtụ aka na ya bụ ebe bụ ebe sara mbara maka ịzụ ahịa na ya bụ ebe bụ ebe sara mbara maka azụmahịa. Site na Ọgbaru, Ifunanya Nwankwọ n'akụkọ ụwa ABS.